m dị nwenu, o wee hulatala n'ebe m nọ. Ọ nụrụ mkpakwa, ọ tinyere ụkwụ ọhụrụ n'ọnụ. Otito nke Chukwu anyị na lemo, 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 dị nwenu baba, abịara m ime uche gị o. Ị naghị achọ aja ma ọ bụ ihe nhunye kama ntị onye. Ị naghị achọ aja nsure ọkụ na ihe nchụaja kama lee m, lee m, lee m, dị nwenu m, abịara m ime uche gị. Akwụkwọ edere na m tosiri ime uche gị, Chineke m, iwu gị na-atọ m ụtọ n'ime ime obi m. Lee m, biko nna m, onye nwe m, leenụ m, anọ m n'iru gị ime uche gị. Ekwupụtala m ikpe nkwụmọtọ gị na nnukwu ọgbakọ. O nweghị mgbe m mechiri ọnụ m ịmara nke ha, ọ dị nwenu. Ebube eluigwe nna, anọ m n'iru gị nna m, were m, were m, were m, mere ihe dị gị mma papa. Onye nwe m, na-em n'iru gị yewo, anọ m ime uche gị, iwu gị na-atọ m ụtọ. Na-em dị nwenu, ebube eluigwe, abịara m ime uche gị. Yes, Lord.